Paparip. Otaba na agụrụkwọ m. Ọtụ emenye ụmụ ụtaba mkpọ. What? Chekwa, isi na gịnị na? Ene dị m ụtaba ọtụ emenye ụmụ ya mkpọ. Eke ome ha nye ụgwọ ụtaba. Ụtaba nke ya, ọ ya ka ị na-eme ibe. Mba ndị ụtaba. Ịma na mụ na ya dịkwa nna mma. Ka mụ na ya dị ka eme esi dị kwesịrị ịbụ nnọọ tabiri. Nwanne ya tabiri n'okwu okwu a. Ị makara eche nnọọ so gala ka ịma. Mgbe anụ ha ji eweta ọgwụ anụ nwa okpota ngwuru. Jabode. Mgbe aka nọ ma na ka m. Ife ọzọ nchụkwa ka njụọ gị. Nwa onye dị a ume. Asị nwa nwoke pụta anụ nwa. Ọ nwụrụ akwa ịba aba. Ụda akwa ịba aba enyo nga enyo. Ụda akwa ịba aba. Nọ nọkọtazi na kezi mgbe matazi ime elu. Ife menụ na ọwụrụ na enwere njọ mmele. Ọwụ na o nwere njọ nwa mmele. Bụ nwa ji aza azịza ya. Cherekwa ibi iji aza azịza ahụ na onye ọnwa nọ n'obodo ya mana adị m mma from beginning. Alụrụ katkist. Adịvụmọ na wee mata onye wụ. Ife ime nọ n'otu kerịkọ. Alụrụ katkist. Asa abụrụ mmasị. Etoro n'ime nzukọ ọsọ Katọlik chọọchị. Onye ọla m onye wụ mara mụ adọ mma. Ka mgbe m matara gị. Ka mgbe m matara ka iziri m ụzọ. Ọ kụziri m ụzọ adịvụmọ na. Isi ọrụ Igbo nata. Pension ka m na-eche. Esi m na-agụ egwu na pension. Gụwaziri m ụzọ. Ife gwadokwa ma webidi ife anụ bụ ka je mụọ ka esi ara mmiri. Ọkwa gụziri m ụzọ. Ọ ebe na-eme okeshọn. Ọkwa gwa m na onye arụchaghị ọrụ Igbo na nwezikwa ife ị na-eme na sụchọwa dị ọda gwe. Ọkwa gụziri m ụzọ. Adịfụkwa m mma. Mba, isikwa ka je mụọ ka esi ara mmiri. Emere kịta ị na-esichakala aka dọrọ na ọzọ mụọ ka esi ara mmiri. Esi m mba ka anyị tachikwu ya eze. Ọ gụta ka anyị tachizi ya mmadụ wee n'efu. Otu nke agba aka ha mmiri, agbaka ihu nweta eze. Mba ka njọ ga-agba aka ha mmiri. Ife nji agwa gị ife asị, ife nji agwa gị ife abụ. Oge elugo, ọ ga-abụ mfọ gị. Isi aka na-ego isi aka. Ọ ihe jere na-eme maka ịka m njọ. Since nwata ji wee nwụọ. Ụdị ife ime aba enyebezi nke nyebe. Ọ na-eme asị ka etiri ya mma, isi mba. Ka eti nka, isi mba. Ka eti ka ndị bati nka, ọ gbasasị gị. Ka eti ya tọch, isi mba. Ndị ọjọọ nwere ike. Nwere ike idochi ya niile. Ndị ọjọọ nọkwa n'akụkụ na-emekwa ka gị. Ndị na-emekwa ka gị nwa. Apịa dị moto a na-eyuzi ya ọwụzie na ịma na since m na ji n'oge obodo anụ anyị ka emetụrụ nwa ya aka. Ọtọ nwere okwu ya n'ikwa m anyị emetụrụ nwa ya aka. Ọ na-emetụ akụkụ ya aka mma. Mba azọ gị ma ọ na-emetụ akụkụ ya aka mma. Ama na nwa ọgwụ mma akụ gị. Mba ihe menụ na agwara m na ibe na-eme gị ha aka si na cheba gị ọnụ. Jewegodu, mụ na gị enweghị. Anyway, enwere most to say. Enwekweni. Enwere most to say. But if nwata ịjọsọ nwa bụ ike. Enwere ibi idobere ebe ahụ ị na-achọ, onwe ibi idobere ebe ahụ maka azụ ekwekarị akwa ọgọ nwaanyị ọ dọkara egburu. O nwere ibi idobere ebe ahụ, onwe ibi idobere na nwata nwaanyị.